Nande. Yamayu. Cha Igbo makano. Igbo rienu. Igbo ngwano. Ụmụnụ ga-azụ n'oge nke ahụ. Onye eze obodo dịka aka n'ala echi Igbo Karbusar and Charity sọrọ Igbo n'obere okwu. Igbo bụ Igbo mmanụ. Igbo eziokwu mmanụ. Igbo eziokwu mmanụ. Igbo ihe ọma na-adị na mma mmanụ. Onye na-ekele n'ụwa eziokwu dịka eze nke izizi na Karbusar Charity. Eze gara kọtụ 12 years n'ihi ndị iro. Ọrụ Chineke aka. Okwu eze a na-ekwu oge hapụ eze dị n'ahịa. Okwu eze dị n'ahịa mana eze adịrọ n'ahịa. Cha Igbo! Onye ọrụ nwere ike ịga ahịa goro akwa ọrụ na jiri na-ata ọ bụrụ eziokwu. Mana ihe na-echi eze ọmụmụ Chukwu na-echi eze. O nwere ọbara eji amụ eze. Anyị site na mbụ. Tupu ị na-apụta n'ụwa, Obinigwe asịgo na ihe ya ahụ. Chikoke ọbịa ma tigị gị n'afọ nne gị asị ezi Igbo. Ọ tigị gị n'afọ nne gị asị okenye, ị ya wụrụ n'okenye. Ọ bụrụ ha na-ama aka. Emetere eze na ejiri ego ego eze. Emeterekwana na agbara dị mkpa. Emetere na ọgụ ọkacha agụ akwụkwọ. Emetere na ịka mara mma nwoke nọ. Ọ Chukwu na-akụ. Otu onye nwoke eze Igbo na gịdị adịghị azara. Chi na-akụ eze. Eze Igbo gịdị adịghị ọsị na Chukwu na-akụ eze. Adịghị Chi na-akụ eze. Cha Igbo mmanụ. Pibakasa. Eso nwere Pibakasa. Pibakasa nwere m. Otu aka eze nwere Wumba. Wumba nwere m. Chiema anụ na Pibakasa ọ ya agwụ na eziokwu ya gwa na otego mụ na-ekwu okwu a. Ka ọ masị? Otego mụ na-ekwu, otego na-asị na mmadụ edifere n'ụzọ. Maka ihe na-egbu oge oge efu egbukuru ọya na-egbu oke. Nke na-egbu nwata egbu nwata anụrọ. Onye na-egbu nwata. O nwere mgbe na-enwe kaptịn na-abụ n'ofu ụgbọ. Ibekere m! Nwere mgbe na-enwe kaptịn na-abụ n'ofu ụgbọ. Ihe ma 42 years na Abuja. And 42 years m na capital. Abịa na capital ọkwa na Amak. So, nkịta azị tụpụrụ ọkpụ mụ n'iro. Hapụrụ ọgwụ ya na ndị mmụọ ya anọ. Ogwe anọ na-akpụ eyi, ịchọ ya ju ihe mere n'abalị jụọ eyi, ọgwaghị ihe mere n'abalị. Igbo mmanụ! Ihe ji nna agwụ n'okwu ahụ, ana m adị ime aga n'oke. Ana m aga eromansị nwaanyị, tupu ntụ bịa dịpụta nwaanyị ana m ebu afọ ime. Pịa gị mara na nwoke pịara gị. Onye gwara gị na-enwe eze na-abụ na Abuja, si onye ahụ onye ori. Onye si gị na-enwe eze na-abụ na Abuja, si onye ahụ onye ori, mmadụ asa n'ụlọ isi. Adọghị ihe ọjọọ na dị mkparịcha ka unu nwere. Girigiri unu dịka unu nwa. Ife Igbo ji aga ozi dịka unu nwa. Dị mkpa unu abịa, dị mkpa Igbo na-abịa na-asị unu isi. Onye bugoro for something years na Abuja, ị na-ekwu okwu Igbo ya ajụgoro ka ọ kọọrọ gị. Ọ gwara ka esi bido.
Igbo also will still remain as Igbo one of Abuja. And I want to have a big mana nkwuchi okwu ajụọ m ajụjụ mmadụ na-abịa ịtọ ịnọ ise isii ife atụ ebi ike dị m ete mma kwụrụ ọtọ ka ha ncha mana ndị fi gị ụzọ ndị gwere ife m ụzọ enwe m ndị mkpa ndị ịrecha gị n'ụwa mọji ahụ mgbe mụ abụrụ m tata fe na anụ nwaanyị na mbọ ọtọ nwaanyị nọ ife ji amara nwoke emezuru m ya echiri m echi na abụ na be nna m echie m eziokwu bụ ndụ gị izi na Abuja ebe a nke a na-eme ihe 2000 mmechikwa nwere ezi Igbo agụtara m n'afịa ana m eti aka n'obi na ICS Central na-eti aka n'obi na Abuja na-eti aka n'obi na Karbusar Sherry onye nyere one bottle wine ka o wee sọpọtụ m pịa ọda 10 naira na my unit ka ọ tọrọ m otu ka nwere eze were afịa nwere nwere gị were afịa ọ ndị Igbo nechere ka m si ezuzugo mmeri ya na-eme eri che na m amara ihe na-eme ha sị mba m chụwa ha cha Igbo mmemme maka na ndị Igbo si na ya na-aga warawara ụkwụ na-aga wara anya warawara na-esi ya ma ụkwụ gị na-aga wara anya wara were na-eso gị ma ọ ndị amatara ọsị na nwoke ahụ ọ gara na Abuja na ọsị tara ndị Igbo ọ mara biznes kpa ebe Abuja ihe akọ ya eji azụ ụmụaka ya mana ejila ka chike oke ọbịa ma ọ sị na ị na-akọ n'ubi ya ya na-akọ na ụta m otu ebe ahụ 7 graduate so ọ bụrụ na m ga-were ntị ihe a ndị mmadụ na-asị m ma ọ bụ ihe bịara m na Abuja na-agagharị ihe ndị Igbo enwere ike mmenwe ma ọwọ m graduate mana mgbe m na-akọ n'obi Chikoke Obiọma mgbe m na-akọ n'obi ofu Igbo ha nwa na-akọkwa n'ubi ma ọ bụrụ eziokwu ka jiwere ndị a ndị gbara ka m lụrụ nwaanyị ịtọ ga na-agbụgba akwụkwọ bọọlụ akụsighị ike ọ ịkwụwa aka ọtọ so onye wee ezi Igbo Abuja awụ ibe mụ na chie marụ onwe anyị chọrọ ime ka chọrọ ịgba ya agba nsị ya ntụpụ ọrịa sị gachi esi na nke Monde ba ama ka mọdụ anọghị ebe mọdụ gari ọ na-abịakwa skul Karbusar katara ka ọ na-abịa Igbo mmadụ